Ka ịhụnanya Jehova Chineke bara gị ụba ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-elebanye n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'ezie, n'ime ihe ọmụmụ anyị taa, ị ga-ahụta mmadụ ndị dị ka gị, ndị hụtara mgbanwe n'ime onwe ha mgbe ha zutere Kraịst Jizọs. Ị ga-ahụ otu ndụ gị ga-esi agbanwe mgbe ị ga-ezute ya, n'ihi na mmadụ apụghị izute Jizọs ma ghara inwe mgbanwe na ndụ ya. N'ime nkọwa niile a, n'ikpeazụ, onye ga-aga eluigwe? Nke a bụ ajụjụ dịrị mụ na gị. Ọ bụ ndị oke okpukperechi ka ọ ga-abụ ndị oke mgbaghara? Mmadụ na-alụsi ọlụ ike ịwa ụzọ ya nakwa ịhụ na ọ kwụrụ ọtọ n'iru nke Chineke oge niile. Nleghara anya bụ naanị otu ihe nke Chineke chọrọ: nnata site na okwukwe onyinye nke mgbaghara. Ugbu a gee ntị ka ị nụrụ nke a, dịka ị na-eme nke a, ka Chineke bulie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe anyị mmadụ ndị zutere Jizọs, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ Nwanyị nke ejidere n'ịkwa iko. Ọ bụ n'akwụkwọ Jọn isi 8 malite n'ahịrị nke 1 ruo na nke 11 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Ọ ga-amasị m ka anyị hụta usoro nke ihe ọmụmụ a. Na nke 1, anyị ga-ahụ ebubo nke ndị ode akwụkwọ nakwa ndị Farisii. Anyị ga-ahụkwa nzaghachi nke Jizọs. N'ime nke a, anyị ga-ahụ ihe odide n'ala, okwu nke e nyere ndị ebubo. Anyị ga-ahụkwa nlasasị nke ndị ebubo a. Anyị ga-ahụkwa mgbe nwaanyị a naanị na Jizọs nọrọ. N'agba nke 3 ya, anyị ga-ahụ ntinye n'ọlụ nke a n'ime ndụ anyị onwe anyị. Anyị ga-ahụ n'oge ụfọdụ na ndị mmehie kachasị na-abụkwa ndị ebubo kachasị. Anyị ga-ahụkwa na okpukperechi apụghị iduru onye ọbụla ruo eluigwe. Na nke ikpeazụ, anyị ga-ahụ ka Chineke si hụ ya n'anya bụ iwere ndị kachasị njọ ma meekwa ka ha ghọọ ndị kachasị mma n'anya. Ugbu a, anyị gụrụ okwu ndị a n'ahịrị nke 1 ruo na nke 11 nke oziọma Jọn isi 8. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasịkwa m ka ị meghee n'ebe ahụ ka anyị gụkọọ ya ọnụ. Oziọma Jọn isi 8 malite n'ahịrị nke 1 ruekwa na nke 11 ka anyị kụọ ya. Ma Jizọs gara Ugwu Oliv wee bịakwa ọzọ n'isi ụtụtụ n'ụlọ ukwu Chineke. Ndị Juu niile wee bịakwute ya. O wee nọdụ ala wee na-ezi ha ihe. Ndị ode akwụkwọ na ndị Farisii wee kuta otu nwanyị nke ejidere n'ịkwa iko. Mgbe ha guzoro ya n'etiti, ha wee sị ya, onye ozizi, ejidewo nwaanyị a n'ịkwa iko mgbe ọ na-eme ihe ahụ. Ma n'iwu anyị Moses nyere anyị iwu ịtụ ndị inyom dị otu a nkume. Gịnịkwa ka gị onwe gị na-ekwu banyere ya? Ma nke a ka ha na-ekwu ịnwa ya, ka ha wee nwee ihe ha ga-eji boo ya ebubo. Ma Jizọs ruru ala were mkpịsị ya na-ede ihe n'ala. Na mgbe ha nọgidere na-ajụ ya, o welie onwe ya elu sị ha, onye aka emehieghị n'etiti unu, ya buru ụzọ tụọ ya nkume. O wee rurukwa ala ọzọ were mkpịsị aka ya na-ede ihe n'ala. Ma mgbe ha nụrụ ya, ha pụọ n'otu n'otu, malite na ndị bụ okenye ruo na ndị ikpeazụ. E wee rapụ naanị Jizọs ya na nwaanyị ahụ ebe o guzoro n'etiti. Jizọs wee welie onwe ya elu sị ya, nwaanyị, olee ebe ha nọ? Ọ dịghị onye ọbụla mara gị ikpe? O wee sị ya, ọ dịghị onye ọbụla, onye nwe anyị. Jizọs wee sị ya, mụ onwe m amaghịkwa gị ikpe. Gaa nke gị, site n'ugbu a adịla na mmehie ọzọ. Nke a bụ ngụkọ nke akwụkwọ nsọ nyere anyị banyere nwaanyị nke ejidere n'ịkwa iko. Ọzọkwa, n'usoro ọmụmụ ihe a nke anyị kpọrọ mmadụ ndị zutere Jizọs, anyị hụkwara nwaanyị onye zutere Jizọs, ndụ ya wee bụrụkwa ihe a gbanwere mgbe niile. Akụkọ nke anyị na-agụ taa mere n'otu oge n'ije ozi nke Kraịst, mgbe ọ ghọrọ onye ndị mmadụ mara ebe niile. Ebe ọ bụla o jere, ọtụtụ ndị mmadụ na-agbakọ. Mgbe ọ gakwara n'iru ịbụ onye ndị mmadụ mara rie nne,
ịkpọ asị nke ndị Farisii nakwa ndị ode akwụkwọ n'ebe ọ nọ gakwara n'iru ịdị ukwuu karịa. Ha ghọrọ ndị iro ya n'ihi ụfọdụ ihe. Nke mbụ na mbụ, Jizọs emewo ka ọ pụta ìhè na ọtụtụ ihe ndị ha na-eme n'aha nke okpukperechi adịghị mma. Jizọs kpọkwara ha ndị iru abụọ nakwa ili etere nsu nke jupụtara n'ọkpụkpụ ndị nwụrụ anwụ, mgbe ọ na-akọwa banyere ịdị mma nke elu ahụ nke ha niile na-eto onwe ha banyere ya, nakwa iru ure nke ime ahụ nke ha jupụtara na ya. N'ezie, ndị Farisii nakwa ndị ode akwụkwọ ahụghị ya dịka enyi ha ma ọlị. Ha na-achọkwa ụzọ niile nke ha pụrụ iji bibie ije ozi ya nakwa ime ka ndị obodo kpọọ ya asị. Ya mere, mgbe ọ na-akụzi ihe n'ụlọ ukwu Chineke, ndị ode akwụkwọ nakwa ndị Farisii kpọtara n'iru ya otu nwaanyị nke eboro ebubo na ọ dara iwu nke 7 nke dị n'iwu Moses. Ha tụrụ aka n'iwu Moses. Ha nyekwara Jizọs mkpesa ha ka o kpee ikpe ya dịka ahịrị nke 6 nke ebe ọgụgụ anyị mere ka anyị mara. Ha sere ya ọnya. Ha chọrọ ka ọ daba n'ime ọnya ha. Ha chọrọ ikonye ya n'etiti ụzọ ebe ọ na-agaghị ama nke ọ ga-ahọrọ. Ya mere anyị hụrụ malite n'ahịrị nke 3 nke ihe ọgụgụ a ebubo nke ndị ode akwụkwọ na ndị Farisii. Ndị ọmụmụ nke akwụkwọ nsọ agba ọhụrụ maara na nke a abụghị mbụ ndị a bịara n'ụzọ aghụghọ isere Jizọs ọnya. Oge niile ha na-achọ ụzọ ha ga-eji tinye ya n'ọnọdụ ebe eleghị anya ọ ga-ekwu ihe na-ezighị ezi ma ọ bụ mee ihe na-ezighị ezi. Mgbe ahụ ha ga-ebibikwa ya ma ọ bụ bibie ije ozi ya. Ọ bụ ihe dị egwu mmadụ ịhụta onwe ya n'ọnụ onye na-achọ ụzọ ọ ga-eji lomie ya. N'otu oge, ha gbalịrị ịkwada Jizọs site n'iji ụfọdụ ajụjụ gbasara mbilite n'ọnwụ. Ha wepụtara otu akụkọ banyere otu nwaanyị onye lụrụ ụmụnne nwoke 7. Ọ lụrụ ha niile n'otu n'otu ruo mgbe ha niile nwụsịrị. Ọ dịghịkwa onye ọbụla n'ime ha ọ mụrụ nwa. Mgbe ha wepụtara akụkọ a, ha jụrụ Onyenwe Jizọs ajụjụ a: na mbilite n'ọnwụ, kedu onye n'ime mmadụ 7 nwaanyị a ga-abụ nwunye ya? Nke a kwesịrị oke echiche, ọ bụghị otu a? Ma ihe dị oke mmasị bụ na Jizọs azaghị ajụjụ ha. Naanị ihe o kwuru, dịka edere ya n'oziọma Matiu isi 22 bụ nke a: unu na-ehi ụzọ ebe unu amataghị ihe edeworo n'akwụkwọ nsọ ma ọ bụ ike nke Chineke. N'oge ọzọ, ha gbara mbọ inweta ya site n'iji ajụjụ banyere ụtụ isi. Ha bịakwutere ya ma jụọ ya ma o ziri ezi ịkwụ ụtụ isi nye ndị Rom. Ọ sịrị ha gosi ya ego ha ji atụ ụtụ isi a. Ha wetara ya 1 shilling. Ya mere, Jizọs zara ha dịka edere ya n'oziọma Matiu isi 22 ahịrị nke 21. Ọ sị, nyeghachinụ Siza ihe nke Siza, nyeghachikwanụ Chineke ihe nke Chineke. O nwere ọsịsa kwesịrị ekwesị nye ajụjụ aghụghọ ha niile nke ha wetara ya. Ma nke a ebe ahụ ugbu a bụ nke kachasị n'aghụghọ niile nke ha nwetara iji megide ya. Ebe a n'oziọma Jọn isi 8, nke a bụ ihe ha na-eme. Anyanwụ na-ada, ihe na-adakwa, ọchịchịrị na-abata ntakịrị ntakịrị. Jizọs na-anọdụ ala na-akụziri ọgbakọ ndị mmadụ ndị gbakọrọ gburugburu ya ihe, mgbe n'otu ntabi anya otu ndị mmadụ mere mkpọtụ na-akwa aka na-eti mkpu na-enubata n'ime ọgbakọ ahụ, na-akpọbatakwa otu nwaanyị n'iru Kraịst. Ọ bụ nwaanyị ejidere n'ịkwa iko. Ha adịghịkwa akpọbata nwaanyị a n'iru Kraịst n'ihi na ha onwe ha kpọrọ ịkwa iko asị. Ha adịghị akpọbatakwa ya n'ihi na ha kpọrọ nwaanyị ahụ asị. N'ezie, ha adịghị akpọbata nwaanyị a n'iru Kraịst n'ihi na ha hụrụ ezi omume n'anya, kama ọ bụ n'ihi na ha kpọrọ Kraịst n'onwe ya asị. Ndị a rụkwara arụ ruo na ọ dịghị ihe ọ bụ nye ha ịkpọrọ nwaanyị a onye nọ n'ọnọdụ kacha njọ nke ndụ ya ma werekwa ya mere osisi ha ga-eji etigbu Jizọs. Ahịrị nke 3 ruo na nke 5 nke oziọma Jọn isi 8 sịrị, ndị ode akwụkwọ na ndị Farisii wee kuta otu nwaanyị nke ejidere n'ịkwa iko. Mgbe ha guzosiri ya n'etiti, ha wee sị ya, onye ozizi, ejidewo nwaanyị a n'ịkwa iko mgbe ọ na-eme ihe ahụ. Ma n'iwu anyị, Moses nyere anyị iwu
ịtụ ndị inyom dị otu a nkume, gịnịkwa ka gị onwe gị na-ekwu banyere ya? Ugbu a o doro ha anya na ha enwetawo ya ebe ha chọrọ ya. N'ihi ịhụrụ nke a, ọ bụrụ na o kwenye dịka iwu Mozis siri kwuo ka a tụgbuo nwaanyị a na nkume, ọ banyewo n'ime ihe megidere iwu ndị Rom, ndị bụ ndị na-achị ha n'oge ahụ. N'ihi na ọ dịghị onye ọbụla nke nwere ikike ịma mmadụ ọbụla ikpe ọnwụ ma ọ bụghị ndị ọchịchị nke Rom. Ọzọkwa, ha ga-akpọkwa ya onye iru abụọ, n'ihi na mgbe ahụ ọ ga-emegide okwu ndị nke ya onwe ya kwuru, nke bụ abịara m ka unu wee nwee ndụ ma nwebigakwa ya oke. Kedu ka onye sị na ọ bịara inye ndụ ga-eji nye iwu ka a tụgbuo mmadụ na nkume, ebe ọ bụkwa ya sịrị, bịakwutenụ m unu ndị eboro ibu dị arọ, aga m enyekwa unu izu ike. N'aka nke ọzọkwa, ọ bụrụ na ọ sị unu rapụ ya ka ọ laa, ha niile jiri nkume ha ga-eji tụọ ya n'ime akpa ha, n'ihi na mgbe ahụ ha ga-asị na nwoke a na-emebi iwu Mozis. Ugbu a ọ dịkwa mkpa ka m chetara anyị niile taa na iwu nke Chineke megidere ịkwa iko. Otu onye sịrị na ọ dị mkpa anyị icheta na ndị a abụghị ndụmọdụ 10 kama ọ bụ iwu 10. Otu n'ime iwu ndị a sịkwara ị gaghị akwa iko. N'ezie, akwụkwọ Levitikọs isi 20 ahịrị nke 10 tinyere ya ebe o doro anya. Ọ sị, nwoke nke ya na nwunye onye ọzọ na-akwa iko bụ onye ya na nwunye mmadụ ibe ya na-akwa iko aghaghị ime ka ha nwụọ, bụ nwoke ahụ na-akwa iko na nwaanyị ahụ na-akwa iko. Ọ bụkwa otu aka ahụ ka akwụkwọ Deuteronomy siri kwuo ya. Ọ sịrị, mgbe a ga-ahụta nwoke ka ya na nwaanyị na-edina, bụ nwaanyị nke di lụtaworo, ha abụọ ga-anwụkwa, bụ nwoke ahụ nke ya na nwaanyị ahụ na-edina na nwaanyị ahụ, iwe kpochapụ ihe ọjọọ ahụ n'Israel. Nke a bụ Deuteronomy isi 22 ahịrị nke 22. Ugbu a ghọta na ọ bụ ezie na anyị na-asị na anyị adịghị ebikwa n'oge nke iwu, ma achọrọ m ịgwa anyị otu ihe. Nke a bụ ime ka anyị mara banyere ịdị ụcha nke Chineke tụrụ anya n'aka anyị. Nke a agbanwebeghị ọbụna dịrị okwu ugbu a, n'ihi na odidi nke Chineke adịghị agbanwe. Ọ ka bụkwa agụụ obi Chineke ruo mgbe niile nakwa oge niile ka ndị ikom na ndị inyom bie ndụ odido nsọ, ndụ ịdị ọcha. Ọ bụ ezie na ọ na-agbaghara na-enyekwa amara, ma iwu ya bụ dịka ọdịdị ya siri dị. Ọ chọrọ odido nsọ ọbụna dị n'ọgbọ nke amara. N'ezie, ọ na-atụ m egwu mgbe ụfọdụ mgbe anyị na-ekwu banyere amara nke Chineke, anyị na-eleghara iwu ya dị nsọ anya, nke o nyere iji gosi anyị ogo nke izu oke nke Chineke. Chineke anyị tụrụ anya n'aka anyị ọbụna dị taa ka anyị bie ndụ odido nsọ. Nwaanyị a adawa iwu. Ya mere, ọ bụrụ na Jizọs sịrị rapụ ya ka ọ laa, ugbu a ya onwe ya emebiwokwa okwu nke iwu nke agba ochie nke sịrị na ekwesịrị ịtụ ya nkume. Ya mere, gịnị ka ọ ga-eme? Ha nwere owuwe anya ebe ọ dị ukwuu na ha enwetawo ya ebe ha chọrọ ya n'oge a. Ọ dịghịkwa ụzọ ọbụla ọ pụrụ isi pụta n'ọnya nke ha sịrị ya. Nke a bụrụ oke nsogbu n'ezie, nke bụkwa otu nsogbu ahụ nke ụfọdụ n'ime anyị na-enwe ụbọchị niile mgbe anyị na-eche banyere Chineke nke pụrụ ime ihe niile. Nsogbu a bụ, kedu ka Chineke pụrụ isi bụrụ onye ezi omume ma bụrụkwa onye na-agụ ndị mmehie na ndị ezi omume? Dịka e mere ka anyị mara n'akwụkwọ ndị Rom 3 ahịrị nke 26. Kedu ka ọ pụrụ isi hụ onye mmehie n'anya ma kpọọ ajọ omume asị? Nke a bụ nsogbu nke na-eche ọtụtụ n'ime anyị iru dịka ndị nke Chineke. E nyere anyị iwu idebe iwu nsọ nke Chineke. Kedu ka anyị pụrụ isi kpọọ mmehie asị ma hụ onye mmehie n'anya? Nke a abụghị ihe dị mfe. Ndị a amataghị na ọ bụrụ Chineke ka ha na ya na-eme ihe. Ha ga-ahụkwa na mmadụ adịghị esere onye kere ya ọnya. Anyị na-ahụta n'ahịrị nke 6 nzaghachi nke a nke Jizọs nyere ndị a. Na mbụ anyị ga-ahụ ihe odide n'ala. Akwụkwọ nsọ sị, ma Jizọs ruru ala were mkpịsị aka ya na-ede ihe n'ala, dịka a ga-asị
n'ọnụ gị. Nke a bụ ugboro 3 nke mụ onwe m maara Chineke jiri mkpịsị aka ya dee ihe. Ị maara nke a? O dere ihe n'elu mbadamba nkume mgbe o nyere Moses iwu 10 n'elu ugwu Sinai. Otu mgbe ọzọ, dịka akwụkwọ Daniel mere ka anyị mara, mgbe ndị mmadụ nara eme oriri na nkwari n'ụlọ oriri na nkwari Belshaza, o dere ihe na mgbidi nke ụlọ ahụ, nke bụ atụwo gị n'ihe ọtụtụ, ihe kọkwara n'ime gị. Ugbu a kwa, o rudatara ala ma were mkpịsị aka ya na-ede ihe n'ala ugbo abụọ. Echeghị m na amara m ihe o dere. Ụfọdụ sịrị na ihe o jiri mee nke a bụ iji nweta oge ma chee echiche maka ọsịsa ọ ga-enye ha. Ma achọrọ m ichetara anyị na onye a bụ ọkpara Chineke. Ọ dịghị achọ ọsịsa achọ. Ụfọdụ sịkwara na o mere nke a ka o wee mee ka ndị ebubo a kwuo ihe ha chọrọ ọzọ. Ụfọdụ sịkwara na ọ bụ ihere nakwa mwute na ndị mmadụ ndị a pụrụ ime arụ dị otu a, iji ndụ nwaanyị a wee na-achọ inweta ihe ha na-achọ. Ọ bụ nke a mere ọ maghị ihe ọ ga-agwa ha. Ma ụmụ amaghị, amaghịkwa m ihe o dere n'ala, ma amaara m na nke a ga-abụ otu n'ime oge nke ịgba nkịtị kachasị ukwuu nke ụwa ahụ hụrụ, mgbe ọkpara nke Chineke gburu ikpere n'ala na-ekwughị okwu ọbụla, ma wetakwara ndị ikom ndị a owuwe anya na ihere nke ikpe ọmụma nke ha na-apụghị ichefu echefu. Mgbe ahụ ọ gwara ndị ebubo okwu. Anyị gụrụ n'ebe a, ọ sị, ma mgbe ha nọgidere na-ajụ ya, o welie onwe ya elu sị ha, onye aka emehieghị n'etiti unu, ya buru ụzọ tụọ ya nkume. O wee rurukwa ala ọzọ were mkpịsị aka ya na-ede ihe n'ala. Ị ga-ahụta ka owuwe anya na ihere nke ikpe ọmụma na-eto n'obi ndị ikom ndị a. Otu onye sịrị na mgbe Jizọs rudatara nke ugbo abụọ, o were mkpịsị aka ya ma deekwa mmehie ha niile n'ala, malite n'onye nke kachasị okenye n'ime ha ruekwa n'onye nke kachasị nta. Ya mere, mgbe ha na-ele anya n'ala ihe ọ na-eme, ha hụkwara na ọ na-ede mmehie ha niile n'otu n'otu nke onye nke kachasị okenye n'ime ha. Mgbe o mesịrị nke a, o dekwara mmehie nke onye nke na-eso ya, n'ihi na akwụkwọ nsọ sịrị na ha niile kuliri ma lasịa n'otu n'otu site n'onye nke kachasị okenye n'ime ha ma ruekwa n'onye nke kachasị nta. Ị nwere ike iche banyere oge awa mara mma dịka nke a. Ị pụrụ iche banyere n'otu ebe e nwere otu onye maara mmehie gị niile, ọbụnadị ndị nke i chere na onwe gị onye maara maka ha. Mgbe ị wetakwara ebubo megide otu nwaanyị n'ihi ihe o mere, n'ezie ikpe makwara nwaanyị ahụ, ma onye nke ugbu a na-amalite ide mmehie niile nke gị onwe gị n'ala. Ị nọkwa ebe ahụ na-ele anya. Ị ga-achọ ka ị mee ngwa ngwa site n'ebe ahụ pụọ. Mgbe ụfọdụ ọ ga-adịghị ka ala ọ ga-emepe ka ị daba. Nkata niile nakwa agbamizu niile na atụmatụ niile nke mbibi nke ndị ikom ndị a gbarịsịrị, ha niile gbarịrị n'otu ntabi anya n'iru Chineke onye pụrụ ime ihe niile n'ụdịdị nke ọkpara ya bụ Jizọs Kraịst. A na-echetara m ahịrị ole na ole ndị Rom 2 ahịrị nke 1 sịrị, n'ihi ya ị nweghị ngọpụ gị mmadụ onye ọbụla na-ekpe ikpe, n'ihi na ị na-ama onwe gị ikpe n'ihe ị na-ekpe mmadụ ibe gị, n'ihi na gị onwe gị onye na-ekpe ikpe na-eme otu ihe ahụ. Ngwa lekwa Matiu 7 ahịrị nke 1 rue na nke 5. Ọ na-asịkwa otu a, unu ekpela ikpe ka a ghara ikpe unu ikpe, n'ihi na ikpe unu ji ikpe ka a ga-eji ikpe unu, ọ bụkwa ihe unu ji tụọ ihe ka a ga-eji tụọrọ unu. Ma gịnị mere iji lee irighiri ahịhịa nke dị n'anya nwanna gị, ma ị tụgharịghị uche na nchụhie nke dị n'anya nke gị? Ma ọ bụ ị ga-esi anya sị nwanna gị, kwee ka m tụpụ gị irighiri ahịhịa ahụ n'anya gị, ma lee nchụhie ahụ dị n'anya nke gị? Onye iru abụọ
buru ụzọ tupu ntụhie ahụ n'anya nke gị, mgbe ahụ ka ị ga-elegide anya tupu ịtụpụ irighiri ahụ nke dị n'anya nwanna gị. Ha wetara ikpe na ebubo megide nwaanyị a, ọ bụghị n'ihi na e were ihe ọ bụ nye ha, kama n'ihi na ha chọrọ iji ya nweta ihe a ga-eji bibi ije ozi nke onye nwaanyị Jizọs Kraịst. Okwu ya nye ndị ebubo. Ugbu a anyị nwere nlasasị nke ndị ebubo. Akwụkwọ nsọ sịrị, ma mgbe ha nụrụ ya, ebe obi ha na-ama ha ikpe, ha pụọ n'otu n'otu, malite na ndị bụ okenye rue na ndị ikpeazụ. Obi na akọnuche ha mara ha ikpe. Akọnuche anyị bụ ngwa ọrụ nke dị ike nke ukwuu, ọ bụghị ezie? Mana ụbọchị ndị anyị na-ebi n'ime ya, ọtụtụ akọnuche abụrụwo ndị ejiri igwe ọkụ daa, dị ka akwụkwọ Timoti nke mbụ 4:2 mere ka anyị mara. Ma akọnuche anyị bụ ya bụ ihe nọ n'ime anyị nke Chineke na-eji alụ ọlụ, mgbe ụfọdụkwa site n'ike nke mmụọ nsọ. Ọ bụ ngwa ọrụ a pụrụ iji dọrọ anyị nye ezi omume. Mgbe ị kwụsịrị ka ị chee ka ihe niile ndị a siri lụọ ọlụ, ị ga-ahụta na o mere n'ụzọ ịbụ ngwa ọlụ iwetara akọ na uche ha mkpa ndụ nke ha onwe ha dị, karịa ilekwasị anya n'ihe nke onye ọzọ mere, nke ha makwara na ha onwe ha na-emekwa n'ebe nzuzo ha. Anyị hụkwara nwaanyị a naanị na Jizọs ka ha fọdụrụ na-akparịta nkata. Ndị na-eso ụzọ ndị ọzọ ndị bịakwara ịnụ okwu ya gbakwara gburugburu na-ege ntị. Nke a bụrụ oge dị ukwuu. O sitere n'ọgbakọ nke dịrị ukwuu ma rịdata n'ọgbakọ nke dị nta. Ugbu a kwa Jizọs na-eguzo ebe ahụ, ya na nwaanyị a onye eboro ebubo. Ọ bụ ihe dị oke mmasị na mgbe ndị ikom ndị a batara ikwuru Jizọs okwu, ha kpọrọ ya onye ozizi ma ọ bụkwanụ naanị okwu. Ma mgbe nwaanyị a kwuru ya okwu, ọ kpọrọ ya onye nwe m. Ma ọ bụrụ na ị na-eche na enweghị oke ihe dị na nke a, akwụkwọ ndị Kọrịntị nke mbụ 12:3 mere ka anyị mara na ọ dịghịkwa onye ọbụla pụrụ ịsị na Jizọs bụ onye nwe anyị ma ọ bụghị n'ime mmụọ nsọ. Ya mere, enwewo ihe mere n'ime ndụ nwaanyị a ugbu a nke mere na ọ maara onye ya na-emekọ ihe ebe a. Ọ malitewo inwe mgbanwe n'ime ndụ ya. Jizọs sịrị ya, olee ebe ha nọ? Ọ dịghị onye ọbụla mara gị ikpe. Nwaanyị ahụ wee sị ya, ha alasasịwo. Jizọs wee sị ya, mụ onwe m amaghịkwa gị ikpe, gaa nke gị. Ọtụtụ ndị nna ochie nke nzukọ, mgbe ha na-erute ebe a n'akwụkwọ nsọ, ha na-asị na ebe a ekwesịghị ịnọ n'akwụkwọ nsọ. Ụfọdụ n'ime ha kachapụrụ ya site n'akwụkwọ nsọ nke ha. Ihe mere ha jiri sị na ahịrị ndị a ekwesịghị ịnọ n'akwụkwọ nsọ bụ n'ihi na ha chere na Jizọs na-adọnyere ihe ọjọọ ukwu. Ma nke a abụghị ihe Jizọs na-eme ebe a. Ọ bụrụkwa na anyị gụọ ebe a na mkpachara anya, anyị na-aghọta ya nke ọma. Kedu ka Jizọs pụrụ ịsị, mụ onwe m amaghịkwa gị ikpe? Jizọs amaghị nwaanyị ikpe n'ihi na o buruworị ụzọ gbaghara ya mmehie ya niile. Ọ maghị ikpe n'ihi otu ihe ahụ nke mekwara o jiri ọ maghị anyị onwe anyị ikpe. Ọ maghị ikpe n'ihi obe nke ọ ga-eji nwụ n'elu ya, ma bukwasịkwa onwe ya ụgwọ niile nke mmehie nwaanyị a nakwa ihe ọjọọ niile nke o meworo. Apụghị ịma nwaanyị ikpe ma ọ bụrụ na amawo Jizọs ikpe maka otu mmejọ ihe ahụ. Jizọs makwara na ọ bụ ya onwe ya ga-eje n'elu obe ma bụrụkwa onye a mara ikpe ọnwụ maka mmehie anyị niile. Jizọs bukwasịrị onwe ya ikpe ọmụma nke nwaanyị a. O kwesịghịkwa ekwesị ka a maa nwaanyị ikpe ọzọ. Ọ bụ ya mere ọ sịrị ya, mụ onwe m amaghịkwa gị ikpe. Amaghị m ọdịwo mgbe ọbụla ị kwụsịrị ma chee banyere nke a, ndị enyi m. Ma ọ bụ ya mere o jiri si mụ onwe m nakwa gị onwe gị,
mụ onwe m amaghịkwa gị ikpe, amaghị anyị ikpe, n'ihi na ikpe ọmụma adịghịkwa mkpa ọzọ. Ọ maghị anyị ikpe n'ihi na ọ wụkwasịwo onwe ya ikpe ọmụma nke anyị, ịnwụchitere anyị ọnwụ n'elu obe. Ya onwe ya were nke a ka anyị onwe anyị ghara ịkwụ ụgwọ nke mmehie anyị. Oziọma Jọn 3 ahịrị nke 17 sịrị, n'ihi na Chineke eziteghị ọkpara ya n'ụwa ka o kpee ụwa ikpe, kama ka e wee site n'aka ya zọpụta ụwa. Nke a bụkwa otu okwu nke ọ na-agwa anyị taa. Nke a bụ otu okwu nke ọ na-agwa gị taa. Gị onwe gị ma wụrụ onwe gị ikpe ọtụtụ oge, ma Jizọs na-asị gị, mụ onwe m amaghị gị ikpe, abịaghị m ịma gị ikpe, kama abịara m ịzọpụta gị. Ị ga-anapụta nzọpụta taa, wee soro ndị a gụrụ na onye ezi omume. Ọ bụ n'ihi naanị nke a ka o jiri nwụọ ọnwụ ihere n'elu obe, ka ọ gụọ gị nwanne m na onye ezi omume. Ana m arịọ gị onye ọma na-ege ntị, onye Kraịst jiri maka ya nwụọ n'elu obe, nara ya taa, n'ihi na echi eleghị anya agaghị abụ nke gị. Ka onye Nwanyị nọnyere unu, nyerekwa unu aka n'ime mkpebi a nke siri ezi, n'aha Jizọs Kraịst. Amen. Ya dịrị gị na mma, ezi ndị ọma gere anyị ntị n'olu. N'ezie, amaara m na Chineke nke eluigwe, onye kere mmadụ n'oyiyi ya, isitewo n'ihe nkụzi anyị nke taa bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs wulie mmụọ gị elu. Jeremaya, onye ọzụzụ atụrụ nke Jehova Chineke, na-enye anyị ndụmọdụ dị oke mkpa dịka ndị na-eso ụzọ nke Kraịst anyị bụ, ka anyị na-enwe mgbaghara n'ebe ụmụnna anyị nọ, ma na-alụsi ọlụ ike site na idozi ụzọ mụ na gị, nakwa ịhụ na ọ kwụrụ ọtọ n'iru Chineke oge niile. Arịrịọ mbụ ka ịgba mbọ dịka onye nke Kraịst, ka ijisi ike ma na-etinye okwu a n'ọlụ, n'ihi na ọ bụghị onye ahụ nke na-anụ okwu Chineke ọnụnụ ka Jehova Chineke na-agọzi, kama ọ bụ onye ahụ nke na-etinye okwu ya n'ọlụ ka ọ na-agọzi. Dịka ị na-etinye ya n'ọlụ, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.